Kalisia. Imano gibisa na kwabo. Ese kan kene njolu kwa ni na nani. Adema anyị na-ekene onye ukwu wee na-ekene ntasị m ka echi ya zere na-ekene ndị na-azụ afịa na-ekene ndị ọrụ ugbo na-ekene mmụ Igbo niile n'ebe ọbụla ha nọ wee na-agba mbọ ka o wee dịrị ha mma maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ ọ na-amara na oge anọ na ya ugbo abụọ oge eji akọnye nri na ala oge eji achọ ihe a ga-eji wee owuwe ihe ubi akọsịa erie maka na onye lụ orie onye lụkwa n'anwụ ya rie na ndo maka na onye yara ndụkwa akụ ndị ilu erie. Ekele gị nke ọbụla ị na-eme na-alụ ọrụ bekee ọ ga-adịrịrị gị na mma ma gba ha kpọkwuo ndị otu gị na ndị ikwu na ibe ebe ọbụla ha nọ na sị ha ha gbanye ya na Solid FM ya gbanye ekwerekwe ha na Solid FM na akara 100.9 maka ihe anyị ji bịa n'ụbọchị nke taa nakwa onye ga-akọwara ya anyị tata na tata bụ oge ahụ anyị ji akụzigasịrị ndị mmadụ ihe ha na-amụta ihe ha na-amaghị mana nke ka nke na oge eji atọpụ ndị asara isi na-agbụ ekere ha na ndị omenala ji omenala bịa wee wọrịa ndị awọrịrị na-amaghị na ndị Igbo na Chukwu kere ha kechie ha ike wee ha ezigbota chi nke mere na ha na-ebi ogologo ndụ na-adị na-ahụ isi ike n'oge gboo. Udo na-adị maka na ha nwere usoro ha ji achọpụta ihe na-eme ha. Chukwu na-enyere ha aka. Abụ m Chizzy. Tata anyị ga na-ekwu ihe gbasara nlọ ụfọdụ were na-abụ ha teta gasị na ha lụrụ ụlọ ndị na ha fụgasịrị mmụọ na mmụọ na-achụ ha ọsọ. Ụfọdụ teta asị na ha nụrụ ọgụ maọbụ na ha na-eri nri n'ụlọ. Ụfọdụ bụ ndị ihe dị iche iche maọbụ na ha na-agụ ego na nlọ. Ụfọdụ a na-ekwu nwa na nlọ mana abịa n'ihe ha enweghị. Ụfọdụ a na-akwa ma iko na nlọ. Ụmụ ihe a niile bụ ihe mere mgbagwoju anya dịgasị na ya na ihe mere ndị ụfọdụ ji ala ụlọ a na ihe a na-afụgasị na nsogbu ha na-enwe mere na ije pịa aka wee sị ka ọzọ Chimereze nke echiri ya echichi echi. Anyị nọkwa n'ebe a ụbọchị echiri ya wee fụ na ka esi echi ya kemgbe a na-echi ọzọ na afọ ụfọdụ ada apụtazi wee tie aka n'obi wee wụọ iyi ya wee kwuo gaa ọfọ ụdị ọfọ ọzọ Chimereze gọrọ mana ọ bụ okwu dịrị nwa eze bụ eze omenala na ụgbọ ọka niile gbaa gburugburu. Ọ bụ nwa chi ya nwa eze na ọka. Ọ bụ oke dibịa. Ya mere anyị ji si ya ka ọ bịa taa kọwara anyị ihe gbasara nlọ ewe awọm dị na ya, kedu ihe miri emi dị na ya, ọ na-esi na mmụọ ka ọ na-esi na mmadụ maka na ụfọdụ na-abụ ha lọsa nlọ ha sị na ha fụrụ mmadụ na onye ha ma ya na ha kpachara nkata bịara tie ha ụtarị maọbụ nụsa ha ọgụ. Ekwube ụfọdụ asị na je n'ebe a na-aga asị na ewebu ike ọ bụrụ onye ilo ya yiri uwe enyi ya nwoke maọbụ enyi ya nwaanyị tie ya bịa tie ya ihe n'ụlọ maọbụ megide ụmụ ihe a niile ka anyị ga-agba mbọ n'oge one na one anyị wee kọwa mana gị ga-atịnye ọnụ ị ga-atịnye ọnụ na ya mana ị nwere ike emesịa ịchọzi ịjụ ya ajụjụ ịjụọ ya ajụjụ ọ nọ na WhatsApp ọ nọkwa na were akara ekwentị jụọ ya ajụjụ ya bụ na 08032777802 08032777802 na-emesịa jụọ ya jụọ bụ kịta ọzọ. Ekelekwe m unu asụrụ m Igbo bụ Igbo mma mma na ya dịkwala unu na mma. Ọzọ ọ ga-adịrị gị na mma. Daalụ nnọọ. Ka isi si ụgbọ ọka wee bịa ọ ga-adịrị gị na mma. Ọkwa ka o wee dịrị ndị Igbo mma ka ụfọdụ ka ọ na-aghọta. Echeta na ị nwere ike ije kiri anyị na Kpakpando TV na YouTube. Ọzọ nlọ gịnị obodo nlọ? Igbo mụrụ m ekenekwe m na unu. Asị m na m ga-atinye ọnụ dịka m si wee madebe ụzọ mana ọnụ m ga-atinye bụ nke ga-abụ eziokwu kpọmkwem.
m ga-asị gị na ụlọ dịka iji wee jụọ m ya bụ ofu ụzọ bụ nke ziri ezi mmadụ niile mmụọ niile okuke bụ Chukwu ji akpakọrịta nkata ihe niile ekere eke ihe anwa bụ ụzọ ya na ihe keri ya ji akpakọrịta nkata ma ukwu mmụọ niile gbagote ego na-agala oke mmụọ ahụ ozi mana ọ yaghị ezu ezu na ọ bụ na m akọwara ụghọ gị ụzọ one ụlọ dị andọ ụzọ anwa na-amarọ bụ ihe na-ebute na mmadụ ada amado ihe ọ na-eme ọmadụ ihe bụ nlọ na asị ya kọwaa mụ ga-eme ka ị mara na nlọ ọtọrọ mmadụ ana mmadụ alọbago nlọ n'afọ nne ya tutu ọ pụta ụwa ọgwụgwụ mkpakọrịta abụbọ ịfụ nwa amụrụ tata ọchịa ọchị enwere ihe ọ na-afụ ọ bụghị egwuregwu ọ bụla ofeke enwe ndị a na ya na-akpọ ndị ọ na-anụ olu ha ka ọ rịgodo m n'ọnụ ụta mana m ga-asị gị na nlọdụ ụzọ ite naanị ya ndị usoro Igbo ga-asị gị na 7 stages of state ite naanị bụ itoolu ya bụ 9 bụ ebe ọnụọgụ gadebe ndị ọzọ niile bụ na a na-atizi ya ihe and m ga-achọ ka m weli ya n'usoro dịka anyị ji wee mali ya gboo n'ala Igbo mana m ga-agadebe na ise tata maka ohere ofu bụ ịchịpụta aka gị ọ dị ise na iwe onyere aka nne gị na ọba aka ekpe gị ọ dị ise ise anụma bụ aka ekpe bụla aka nni anyị chasịrị na aka nni kwudoro ihe ọma ịzọ ndụ ime ihe ọma dịka asị gị kịta na onye aya were ojii onye nke aya were ọcha ọ bụrụ na ị bụ onye agha na ọ bụ na ị bụ onye na-eme ka edebe iwu ihe ị were bụ awa ojii ka iyi aka ekpe ka ị na-arụrụ ọrụ mana ka m bịa nke mụnwa ama achọ ka m kọwaa ya dipa ebe a m chọrọ ịga kịta mana m chọrọ ịgwa gị kịta ụlọ nke izizi n'ime aka ise a ya ka anyị kpọrọ aka ọfọ ihe ndị ọcha kpọrọ ya bụ memori na ọ bụ ụfọdụ akpọ ya 8 plane ya ụwa anụnwa ihe abụrụla a na-alụ maka ụwa anyị nọ n'ime ya ụwa anyị nọ n'ime ya na-enye gị ụlọ ka o si enye gị ụlọ mụ na gị nwere ike baa mba tata n'ime ahịa mụ na luo ụwa ewelu ụlọ ọ bụ wetelu m ma alọbụ ya ka nlọ na m na gị na-agbakwa mba mana mba mbachago enwere m ike ma bụrụ onye na-achọ ịta akwa bụrụ onye na-achọ achụ oke nwaanyị o wee nye m ụlọ ma na-afụ ụdị ukwu m chọrọ ma na-eti ya na onye ka dịkwa mma tutu ya mara ihe na-emenụ ma na-asị na oge niile m dine na ụmụ nwaanyị na-abịa edine m na ọ bụ na m na-abịa edina nwaanyị ihe a niile m na-akọrọ gị kịta bụ ihe anyị kpọrọ ụlọ ụwa ọ memory dream onweghị ndị significance dịka onweghị ụlọ ọ bara as much ọ ihe niile i mere through the years ọ ihe memory ụfọdụ iburu pass into the subconscious ka ụwa na-asa egotelu gị iji wee malụ na enwere link na enwere ihe dịka chip or memory ị nwere within you ị ga-eji wee na-astọ ihe niile ịfụrụ ma nke ichetara ma nke ichetara ọ bụla ya bụ ụzọ ọrụ izizi ọ ya bụ aka ọfọ a na-egbube nke ịbụọ bụ nke ndị ụka kpọrọ a na-atinye ring bụ na gị na mmadụ ejikọgo mkpịsị aka ka m na-akọwa gị na ụlọ ka ọ bụ taa ka ndị gboo ji were kọwaa ya n'ofu n'ofu ka o wee gwa anyị ghọta onye ọbụla a na-akọwa na-agwa gị na-ekwu ụlọ anyị na-alụ n'ebe ọ dị nke mbụ ịkọwara bụ mkpịsị aka nke nta bụ aka ọfọ ahụ bụ ụwa m ya ọ ya mere igote ọfọ chọọ iji ya wee gozie ọfọ ị ga-egbu ya n'ụwa ị ga-egbu ya n'aja ala bụ onye nwe ya maka na ọwa m ya nke ọzọ anyị na-ekwukịta ọya bụ na ndụbe anyị na-asị onye tozuru ogo imebe omenala ya na ndị mmụọ kpakọrịtaba nkata ga-abịa ka a mụọ ya ọzọ ịmụ ya ọzọ bụ a ga-ewote nwoke na nwaanyị jikọọ ọnụ na nwoke na nwaanyị na-amịta mkpụrụ ndụ ha ma na-akpa nkata ndụ ewee dị ile akpọ ya na ị ga-ebu ibe yes ebe ogibe inwenwuo ike ịwa ọjị na golu nna gị menwuo ike igbu ọkụkọ na ọkpụkpụ ndị ichie na ọbụgago alụsị na ọkpụkpụ mmụọ ọbụla ọmaza gị oku maka na enwere usoro eji ebu ibe ọ ya mere ọtụtụ oge enwere ike ọ bụrụ na ịnata asị gị na ịgbara akwụkwọ n'ụlọ ụka asị na-ebuga ibe na ị ka nwere ike ịgọzi ọfọ na igburube nna gị na ọtụtụ ndị mmadụ na-eme ya kịta and n'ibe ahụ a na-ebu ya ha chi ọzọ na ọ bụ na ibube ibe maka na ọ ya bụ ịzọpụ ụkwụ
ijem nke mmụọ ihe anwa bụkwa ụlọ ọkwa steeti ka m na-akọrọ gị ya iwere usoro wee mepee ya wee banye ị ga-ebidozi n'afọ ndị mmụọ onye nwụrụ anwụ ga-abịanwuzizie gị ozi si gị na ego ya lebere ebe dị otu a na ndị bụ ya na-ebe akwa na afọ ego a ga-eji nyie ya gị ga-ebe dị otu a na enwere ego dị otu a dị ebe ahụ ịkụchọkwa ya ga-gị kpọrọ onye nwe ya dị otu a dị otu a unu n'ụgbọ ebe ahụ na ọ bụ n'elu na ọ bụ na ọ gwara gị ọkwa nlọ ka ị lọrọ ị ga-afụ that money exact onwe gị ga-atụ gị ụjọ mana ibinye ị ga-ama nọ really no inner communication ọ ebe ahụ ka mmadụ nwere ike ịnọ n'ọfụ ọfụ onye na-ego osisi ana onye na-egbo osisi amechikwa daa nwụọ ọ na-agafezi ọfụ na mmadụ na ụdasị m ụlọ ahụ ya lọrọ na onye rigole n'osisi a nwụkwalụ ọkụsịsị ya biko nwoke gịnị too ya nakwa n'echichi na-abanye nnyaa na onye rigolo osisi a nwụkwalụ ọ bụrụ onye isi akwara ọ ga-asị ya gaba n'ihe abụọ akụkọ iho n'ịgbaji ya mana emechi ndị n'ụlọ oge eziri onye ahụ ozi ga na-agba ekebe na agwakwara ya agwa ya agakwara ebe a eji m nke a wee maa atụ enwe ọtụtụ ndị lọgoro nlojide dị ha si ya agakwa na m fụrụ ebe moto gburu gị taa ọ sị akọrọ ihe a na-akụzuzuru pụ ebe a kedu mbọzi o bidogo wee bụzielu onye amụma ya na mmụọ ji wee kpawa nke ịma ọ sị ya na ọkwa n'ihe a chọrọ na ya chọkwana ka a chọọ ga-achọ ma na-enwe ike emechizi ọbụla akụkọ ọ bụrụ na onye a mechara nwụọ n'ụzọ maka moto ga-egbu ya so i wee fugo the second stage of dream then enwere ihe a na-asị gị ihe mere o ji wee dị ka dibịa ebido o ji wee dị ka dibịa bụ onye nke nọ na mpaghara nke ịtọ kacha ndị ọzọ ọ ya bụ mkpụrụ aka nke ịtọ ọ ya bụ knowing awakening ọ dream state ka ọ bụ enwe dibịa nọ taa tutu ibi ibe hụnụ ga-adụ narị Igbo anọ ịtọ ndị a chọrọ izi ozi n'isi ha ị ga-afụ akwa onye ama fụ ihe niile na-egbu ya mana ọ bụghị onye bụ before ịpụta ha na-echetakwa anwa cheta ka o ji wee yilu ịmara na onye a ka e kwuru enwere ike ọsị ga-ede ịbịago ịkwụja si ga-egwe na ọgbabirokwa afọ ahụ isi ya nna ya ka isi ya ka ịma bụ onye mbọ si na m amarụkwa mana mmụọ ma gị ọkwa na afọ ọ na-adị na-ata gị iji wee bịaba ebe a ka ihe kpatara iji eri ede na arụ gị adọghọ mma n'ede ihe ahụ ọ na-eme abụghị afọ nkịtị ka ọ gbalụ n'ime mmụọ ka ọ fụgoro ya n'ụlọ ndị ma ihe amụ na-akọ nkịta dịka ndị sayensị na ndị ọzọ eme ike mkpọ gị mystics ga-asị gị ihe ahụ afụrụ ihe ahụ ịfụrụ onye a na-ekwu kịta ihe bụ ezigbo afọ ya ọ ya bịa ha na-asị gị telepathic dream telepathy bụ na onye ka gị bụrụ eze na-achị gị bụ oke mmụọ nwere ike ị na ebe a dịka telefon na-awa ya gị meseji about somebody ịma agba ya ọbụla afọ okwe ị na-ene onye ahụ anya mana ị na-anụ ihe niile na-agwa gị na ntị gị ị na-ezi onye ahụ ọbụla ozi ihe ahụ ọ na-alụ ọ bụ nlọ mana ịkpọ ya n'ụzọ onye ọbụla ga-agwata ya kpọrọ ya bụ daydream maka ede alarụ ụla mana onye na-alụ ụlọ kwesịrị ịlahụ ụla onye na-alụ ụlọ kwesịrị ịla ụla mana oge ụfọdụ gị na mmadụ ihe mmadụ na-afụ n'oge ọ larụrụ ụla ka a na-akpọ nlọ ya bụ nlọ mana nlọ anwa dị ịbụa maka ịnwe ụdị nkata ị ga na-akpasị m nkịta adụdị mụ bụrụ onye na-ahapụ nwa arụ m ifu m ebe a ka m na-ekwo ụlọ mana etite m nkịta masị gị yes na-ekwe ihe i kwuru last o juru eju n'ala Igbo bụ ndị okenye na-emekere ya enwere ihe na-eme nkịta na ntị ya onye na-enye n'ihe anyị na-ekwu mmụọ eduru ya pụọ na-aga apịcha nye ya okwu achị dị n'ihe ahụ i kwuru ya makwala how to handle it mana n'anya gị ifu ya ka ọ na-asụ na-ekwo ụla ọ bụ onye na-akpasịrụ nkata mana itite ihe nna anyị na-alarakwa n'ụla ọ sị ka ọkwa ihe ikwu n'ọrụ nkịta maka nne gị ghọta gị ihe anyị kwuru nọ maka nne gị ka iji wee kwuo okwu a ana gị na-ekwe n'ihe ya chọrọ okwu bezie okwu i wee fụzie na ya anwa na-esokwenu gị n'usoro ihe a niile a na-ekwu na-eme okwenu nke o misi mana ịfụrụ ya sonye na-alara ụla that third stage m na-akọ gị kịta bụ ndị dibịa bụ ndị yigolo awolo mmụọ ọ ha ma bụ ihe nọ na steji anwa tutu ihe eme ha afụ gị ya nke a sị ha kwuo ha ekwuo nke a sịrọ ha kwuo ha ama ekwu ya then ịbatazie na the fourth stage this is stage maka ndị na-ege anyị ntị mụ luo n'ise m ga-akwụsị ihe a kpọrọ ya bụ bido ihe a bụ earth dream nke ọzọ bụ nkwụsị nke nta bụ nke ụwa m kọwalụ gị bụ earth dream ya nlọ memory nke ịbụ ahụ ị na-afụ ihe a bụ ihe anyị bụ ụzọ ihe a kpọrọ ya bụ astral dream bụ ebe ị ga-ebido fụba ndị mmụọ ọzọ
nwee ike ịkpọba gị abụbọ. Ịbezie na nke anyị kpọrọ kọsa dream bụ ebe ihe na-eme ị na-ewepụ ihe na ihe ọ ya bụ the third stage. Ịbezie na nke a kpọrọ mental dream bụ the fourth stage, and this mental dream kekwere onwe ya ụzọ abụọ. Ebe anwa ka nka na ụzọ nwere ọnọdụ, ebe anwa bụ agụ bụ the fourth dream, bụ ihe na-enye gị innovation about ihe niile ọ bụla ya eke aka mmadụ nwere ike ịkpọlie aeroplane, ịkpọlie DVD, ịkpọlie whatever, ebe anwa ka ọ dị, and o nwere section by section. Ọ bụrụ ite ka ị chọrọ iji nke gị kwụba, mmụọ ihe ezigbo gị ga-eji akpụ ite with a different design ga-abịa and the weight ọ ga-ebu. Ebe a ka ị ga-anụ wee graduate ye iwee banyezie n'ihe anyị na-akpọ etheric plane. That etheric plane bụ ihe merụ aka nke a ji wee dachapụ. Idebi ụta ịfụ na aka nke a dachapụ. Isi from mkpụsị aka nke ịnọ a na-eme ka ị cross na nke ise, ị ga-afụ na e nwere void. Correct. Ọ ga-eteki gị ihe niile isi ebe a mụta elu ebe a to jump to this one. Ọ ihe a bụ 5 dimension. Ọ ya bụ the true spiritual state where you now become a healer without touching a herb. Where you become a healer by speaking direct to a disease. Usi na arụ onye anwa pụọ. Ị ga-anọ ebe a ị nọ ịtụkwa ebe a. Ị command ya ihe na-eme na the wind. Ha na-anụ olu gị ma na-ada obedient to it. Oge ahụ ka ebugolu mmụọ. Oge ahụ ka ị nọgolu n'uche eze mmụọ. Ọ ya bụ the initiation of the 5th cycle of this. Ọ ga-ara m n'ọnụ taa. Mana ka anyị na-progress maka ndị na-ege anyị ntị. Maka ajụjụ ha ga-ajụ ọkarị. Tears of God sị m jụọ gị bụ dibịa eze mmụọ. Ọ dị ka taa bụ izizi ọ na-afụ gị. Ọ na-ekiri anyị na Kpakpando TV. Ọzọ Chimereze Chiaya okwu dịrị nwa eze bụ dibịa na Ụgbọọka na-agba anị nke na Nkanu East. Ọ bụ okwu dịrị nwa eze na Ụgbọọka. Ọ bụ dibịa dịka onye jụrụ si jụọ. Ọ dị mma. Tears of God dịka isi bụ ama na ihe a bụ ọnụkọ ndị Igbo, ị ga-agbawa afa gị ahụ. Ọ dị mma. Tata achọghị m ka ajụba ajụjụ ma ọ bụ ka m jụba gị ndị ga-akpọ ọ bụ ndị ga-ajụ gị ajụjụ, mana ọ bụrụ na emesịa na osi ebe achọ maka na ajụjụ ga-akarị, na akpọ na 08032777802 08032777802 n'oge nke ahụ. Mana tupu ma agbapụ ekwentị ka ndị ọzọ wee soro wee tie jụba gị ajụjụ, mmadụ ụfọdụ dịka ihe metụgasịrị aka ga-asị na ha lọcha nlọ na ha anaghị echeta. Ụfọdụ ga-asị na ha ada alọ n'ụlọ chacha. Onye na-anaghị alọ nlọ chacha na onye na-anaghị echeta nke ọ lụrụ ọ kwa ezigbo nsogbu, mana nsogbu abụghị nọ nnukwu nsogbu na-anwa. Ihe o ji wee bụrụ nnukwu nsogbu na etinye ya n'ofu ụzọ bụ na ozi niile ekwesịrị izi gị ka ị wee kee nkwụcha maka ihe na-abịa abịa. Maka mmụọ ga-ezi gị ozi maka ahịa ị na-azụ, ị mara oge ị ga-erite ya ụlọ, mara oge ụlọ adịghị ya na ị ga-enwekwa nso n'ije anyị na-aga. Gị nọrọ anọ gị agazi n'ebe anyị chọrọ ịga maka na ị ga-enwe ihe mkpọbi ụkwụ. Ọ maghị agwa gị ihe mkpọbi ụkwụ ahụ. Enwe ike ọ bụrụ na ọ bụrụ na ego gị ga-efu, elesi gị adaka n'ọnụ enwe, elesighị oge adaka n'ọnụ enwe, enwelu ndị omekome unu gbatalụ n'ụzọ. Emechie ị ga-achọpụta na ihe aṅụ mmụọ kwuru bụkwa n'eziokwu. Ịghọta ihe m na-ekwu kịta, ụfọdụ ga-enyekwa gị ihe dị mkpa ahụ, mana ọtụtụ oge enweghị ihe ọ pụtara. Ifu ebe mmanwụ na-achụ gị, ifu ebe a mara gị ube, ụfọdụ a na-eri nna na nlọ. Mana nke niile anwado of different dimension ya na dịka nwoke ịgakwu nwaanyị. Maka ịma na ihe ọbụla nwelu aka nne nwere aka ekpe. Ịpụta kịta enwere udo mgbe m ga-eme kịta m pụọ na ilu ebe a, ifu onye uwe ojii ojide m. Enwere ndụ na-enene ebe ama egwuregwu anwa ihe ikwesịghị ime. Ịpụta ebe a mkpụrụ aja ya maka na ama egwuregwu ya ba mmadụ anya. Ndị na-enekweta ebe anwa kwesịkwara ịganye gị aka n'ukwu. Enwere ụdị agwa ị ga na-akpa na ndụ gị, ọ na-eme gị na-eri mperi n'ime mmụọ. And oge ọbụla ị na-eri nri n'ime mmụọ, ihe ị na-ata bụkwa na akụ gị, akụ na ụba gị. Ọ bụkabụrụ na amoosu, kama na omume ị na-eme ka ngosi kwesịrị ịbịalụ gị n'ụwa pụọ.
maka ịbụrụ ezigbo nwa onye omenala na onye mmụọ ị ga na-enye ha nri nke esiri esi n'ụwa a na-enye gị nri nke esighị esi na mmụọ. Ọ ya bụ na ị na-aya ji esiri esi si ndị ichie biko na-enyekwa m nke ụlọ esiri esi nye m nke oyiyi. O nke oyiyi ahụ bụ prosperity. Nwaanyị dị ime enyelu nri lelu nri o nwego nsogbu n'afọ ime na nlọ mana ọ bụrụ na eweta mba ji dị oyiyi nye ya ọfụ ya na oeji ji bụ ihe a ga-atabi ya anya na nwoke ka ọ na-amụ. Ọ dị bụ nwoke na nwaanyị. Ihe a bụcha ihe anyị magolu. Nkekwu nwa ha na-egwukwa n'ego na nlọ. Nkekwu nwa dị ụzọ ịtọ ka m gwazie ego ụmụaka abụgodo mmụọ. Enwere omume ị ga-akpasa mmụọ kịta bụ omume ibido omebe mmụọ enwe obi aṅụrị chi ga-enwe obi aṅụrị na ihe anyị na-eme kịta mana ụzọ ya chọrọ ka ị na-aga ka ị gara. O nwere ike bụrụ obere nwa n'ụlọ na-abịa egwusi gị egwu na-amụsị amụ iji ziko na ihe anyị mere na-eju mmụọ afọ. Mana gị nwee mụọ nwa na nlọ ya bụ ebe okwu dị. Ọ dị mma na ọ bụ na gị nwa bụ nwoke dị ime na nlọ ebe ahụ okwu dị ya. Akara ekwentị ọzọ 08032777802 mana a ga-agbapụ ekwentị ugbu a. Tupu agbapụ ekwentị, Obiora dịka ewe ajụjụ ọ chọrọ ịjụ ka Obiora ịlanugo nlọ teta ịnụ ọgụ wee na-eteta fụ ebe a ga-agị mbọ na nlọ omenugo gị okwe mgbe ihe a mee m wee si n'amụsụ ọzọ nwanne m nwoke o nwere mgbe m na-arụ ọrụ ya bụ ebe a na-akpọ University of Nigeria. Enwee onye mụ na ya na-enwe nsogbu dịgasị anya ọ sị na ya ga-eme m ihe nsị na owere ha ọya ọ dịghị aka nnakpo ụla ya wụ ọgụda kirikiri bunye ya pịa ya okwu na nlọ mana m gara itete mfụzi anụ mbọ ka amara m ka ọ ji aka m goo onwe m ka ọ amahụ asị na amụsụ ji nwere ede ọsọ ofu esi nwere ede dosebe na dem ya akọwa tuke na nke bụ nka. Ekenekwe m ga-ezi nwanne m nwoke. Ihe o mere ihe anwa bụ dịka onye mmụọ ọ ga-akpọpụta gị n'ebe ịmahụ ụzọ mana ọ bụrụ na iji ọfọ dịka iji wee manwuo ya n'ala bụ iji wee zikọ na eluigwe n'ụwa na-agbalụ gị aka ebe na-enwekwana ihe imere onye a. Ebe ọ bụ betere gị ihe a bụ ogogo nke ịtọ ndị ọcha akpọli ya another way mystic dream. Mystic dream bụ ebe a na-akpọgote gị pịa gị ụtarị ile ewere ọbụla ha chọrọ iyi enwere ike n'oge ka eke na ọkpọ gị na-arụ ka agwọ aka gị ọbụla ama emuv ịbata n'ụwa onye ahụ ada stroke na ọnwụnyo anya ebulu gị move void bụ onye maala ụzọ mepee the 6th level bụ ụzọ nke ụlọ ọzọkwa after this 5th dimension. Ọ ya bụ na mmadụ larụrụ ụla aka dị egbu ya ụkwụ ada anwụ ya ọ lara ụlọ happily bụcha abụ ikpezie n'ụtụtụ efu na ọnwụrụgo osigo n'ụlọ wee fee n'ọnwụ. Mana ọ bịa bụ ụwa ọzọ enwere ihe ga-ejikọ gị n'ọkwa ebe ahụ ka a nọgbuo ya ka o wee dị careful. Ọ ga-abụ mgbashi ọ ga-enwe aka isii na ọ bụ ụkwụ isii a ga-enwerịrị ofu mkpụchi ụkwụ ga-eme attach yes nke ahụ bụ satin ada agata ya n'ụka ọ ndị na-kwala awolo ihe bịara abịa ibebi ihe ada amachazi ụmụ ihe a. Mana onye ahụ ịfụrụ ihe a kpọziri ya bụ mgbashi ihe gbasara mmadụ mere aka mere agara egbumuzi ya ọzọ maka na ebuoli ya wee banye na the 6th petal na 6th state wee gbuo ya ebe ahụ. Ọ dị mma ọ bụ okwu dịrị nwa eze ọzọ Chimere eze dibịa kara aka dibịa cha ya nwa eze na Ụgbọka nke na Nkanu East ka anyị na ya na-akpara ụgbọ enwe ihe chọrọ ikwu na nkenke maka na ndị chọrọ ịkpọ ekwere akara ekwentị nwere ike iji wee kpọọ 09097711009 maọbụ 09023111009 ya bụ 09023111009 maọbụ 7075009 ndị chọrọ ịkpọ kara aga na nkenke ọzọ onwe nke ọ ya abụ ndị na-alụ n'ụlọ na-arahụ ụra imechiri ụzọ kpọchie ya ịdị na-alụ ọ dịka imepere anya ịfụ ka ụzọ mepere bịa
ibinizi ama nkwe gị obodo ihe ya ekwe gị efuru ihe ka ọ na-abata bịa makwudo gị onye ha ga-agba ụsọ ịma mgbagbu ọsọ ịma mmegiriwu ahụ mana mgbe iji si ike na-egagide mmalite ka ibe mechie ụzọ efu na ụzọ kpọchiri akpọchi gịnị na-eme nke ahụ nke ịtọde mmadụ n'ụlọ ya ha na-achụ ekene m gị ndị be anyị kpọrọ ya n'ọnụ Igbo ọdankpu na-emekarị ụmụaka dịka esi wee kọwaa maka na omegokwe m onwe m ọ bụrụ na ejiri ụlọ aja nkịtị wee sụọ ebe ebi ịchọ idine ịgbado ụkwụ n'elu agba aja anwa mebi ịgbaa ya ụkwụ ka obere nwa na-adị n'egwu egwu idine ọdankpu ya abịa maka enwere ihe anwa dị n'ihe anwa asụrụ melu ndị okenye ji asị gị na ofe ka amahụ na mkpu ma alụsị mana ka ọ ka begodo taa maka m ga-akpa gị ihe eji asụ ka m tinye ya obere ọnụ nke anwa ịfụrụ bụ enwe ike nwere ike ndụ na ngwuru anwa chọrọ ịba mee ka ị mara ya ọ bata n'ụdị anwa ihe ị nọ na bụ semi dream ọ bụghị nọ elarugo ọ bụghịkwanụ na ịmụ anya mmụọ anwa achọ ebe kpabụ gị abụbọ ka ịfụkwa n'ihe ụfọdụ ị nidere enwekwara ihe ka ọ bụla akara aka gị ka ọ chọrọ ịbịa mana dị ụtọ na ịmabeghị usoro mmụọ bụ iji onwe gị usoro mmụọ bụ ọ bụrụ ọnwa ọ bụrụ ndụ nke ọ bụla ị chọrọ nọọ iji mme welu mme ịfụ mmụọ anwa adịzi ya ọbọdị adụ relax mmụọ anwa apụtazi izie gị ihe ọ ga-ezi gị ọ bụghịzi nọ ịbịagbu gị egwu ọtụtụ mmụọ na-abịakwute mmadụ ọ ga na-enye gị gospel mpụ na so many signs ị ga-eji wee maa na ọ bụghịzi ihe nkịtị na-eme mana ọ bụrụ na ọ fụ need to hostile and ya nọkwalụ gị nso na okpuru obi gị ya ebepụkwe isi ebe a nwụọ ya nwa apụọ maka na ọ chọghị ka ị nwụọ ịghọtago nwanne m ha ncha niile abụchakwa ajọ nlọ ụdị nke anwa na anyị na ha ekwu a ọ dị ma ọ bụ Okwudiri Nwaeze dibịa ọzọ Chimereze Chaya Nweze na Ọgbọọka eze omenala gburugburu na Ọgbọọka ka ị na-ege ntị ugbu anyị ga-agbabasị ekwentị 09097711009 ma 09023111009 nwekwara ike ịkpọ na 07050791009 afa gị na-ebe ishi akpọ afa gị gbaratara ya gbarata ekwerekwu gị ọ dị mma ịgba ya biko gbarata ekwerekwu gị ka o wee kwa eme maka na oge adịrọ ndị chọrọ itinye ọrụ na ya ndị chọrọ ikwu okwu nọkwa na ya afa gị na ebe ishi akpọ afa gị Abụchi gaa n'iru ebe ka isi akpọ gaa n'iru anyị na-anụ gaa n'iru daalụ n'agbanyeghị na ya anụchaghị ego daalụ ka m were nke afa gị na ebe ishi akpọ ka ime ngwa gaa n'iru ọzọ ekene m gị ezi nwanne mmadụ jụrụ ajụjụ ịbụ anyị jụrụ ọ dị mma mana m ga-ebido na nke ekpetamazụ ọ bụghị mmadụ niile dị n'elu nwoke na ọdịnala nwaanyị na nlọ bụ ya bụ ndị mmiri ihe anwa ịfụrụ ihe anwa bụ ihe ọbụla bụ ihe na-abatalụ gị mkpụrụ ọbụla osisi ga-amị isi gị ya na-akwala wee na-agbagote na ngabala ebe ọ ya anọ wee mịa ya olu oge ọnwa o sobebelu obere oge ọ ga-aghọrọ osisi ahụ mkpụrụ osisi ahụ wee taa bụrụ ezigbo akụkụ mana ọ bụrụ na e nwere ụdị ekuku kuli ya ị ga-afụ na ọ bụ na e nwere ụdị ihe tụrụ ya bụ nyanya oluzie oge ahụ ọ mịbụ ochichechi ọma abaji ulu in the same vein ihe ahụ ịfụrụ bụ imekọ nwoke na nwaanyị ihe a kpọrọ ya bụ ihe ahụ bụ mortal gate ka ọ bụ
ebe ike mmadụ ji sleep away spiritually and physically, especially ike mmụọ. Ọ ya mere na ọtụtụ ndị mmadụ na-asị gị gaa ebe nwaanyị nọ nke a mana ọ bụghị the physical one bụ the most important, nọ nke ahụ ị na-eme na mmụọ. O wee bụrụ ya nwanne m, mana ibere nke ahụ adịgodu n'akụkụ nke ọzọ dịka isi wee kwuo maka iri nri na nlọ. Ị ghọtara ihe m na-ekwu? Ọ na-aga ntị. Dịka ọ sịrị nọ inebe anya n'elu ịdị na na-ene anya n'elu. Onye ọbụla nke ahụ na-emekere Igbo onye si n'elu were bịa, and onye ahụ si n'elu were bịa unu ka ude na-esi abịa bụ nze anyị maalụ taa. Ọ bụrụ na ị na-atụ ọfọ na-akpọkụ ndị nze na ị ga-eme ihe mbọsị dị ụta ha bịa nọnyelu gị, ị ga-afụrụ ha nzu n'elu ka ị ga-ene anya, elu ka ị ga-ewere ọjị na-agọ n'ele anya n'elu n'okpuru na anyanwụ na-agbara si ha gbadata bịa nyelu gị aka n'ihe dị ụta dị ụta. Ihe anwa ị na-achọ n'ebe gị iji wee na-eme ụdị ihe anwa na-echetacha bụ a na-ereview your past life mistake iji wee nwụọ na nke ọzọ ka ị yakwela ime ya na nke a. Ọ bụrụ na ịtụwa ụjọ gị edu guided, onye ma ya ọfụma nyebe gị nri e kwesịrị inye gị, your spiritual self enwe ike balance ya inubo onu anwa. Ọ dị mma ka anyị ndị chọrọ itinye ọnụ ka anyị na-eweziri ngwa ajụjụ gị. Ebee ka isi akpọ? Bee ya nke afa gị, afa Igbo gị bụ gịnị? Ọ dị mma, biko ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo. Anyị na-ekwu ịnụ ha ma ọnụ mụ na m na-eme ihe a nọọ Igbo ka m na-asụ. Ị ga-agwa ya afa gị n'Igbo n'ọdịnala anyị, omenala ka anyị na-akwalite. Ịnụ ka ọzọcha ya wee ji ekwu ya na ụfọdụ amacha ka ndị nna nna ha si kwado hazicha ụmụ ihe a niile. Ya sụnara anyị Bekee, sụọla anyị Igbo. Afa gị na ebe isi akpọ? Ọ dị mma, ịkpọ anyị gbanata ekwurekwu gị. Afa gị na ebe isi akpọ? Afa gị na ebe isi akpọ? Ngwa mmadụ daalụ mmadụ eke. Nwanne m onye nwere dịka onye na-eme igwe ahụ na-adụkọ ọpụtara na-arụ nrọ mgbe ya wetara owu ya, oge ọbụla ọ na-arụ nrọ kwado aka ya wetara owu ya, mana ọtụtụ afọ ọka na ofu ahụ. Ọ bụ ya bụ ajụjụ gị? Ọ dị mma, ọ dị mma, ọ ga-asa gị. Daalụ daalụ daalụ. A ga na-eweli ya ka ndị ọzọ jụọ ọzọ mee ọ na-achịkọta ya. Afa gị na ebe isi akpọ? Ekele m gị. Daalụ. Eji ọfọ ka ebe isi akpọ? Gaa n'elu. ekelekwe m gị nwanne m Eji ọfọ. Ọ dị mma, ọ ga-akọwa ya. Ọ ga-akọwa ya. Ọ dị mma, anyị were onye nke. Afa gị na ebe isi akpọ? Gaa n'iru. A na-egosi gị ebe e yiri gị na nlọ. Daalụ. 09097711009 nwekwara ike ije na Kpakpando TV na YouTube wee jee jụsite ozi gị. Afa gị na ebe isi akpọ? O si na ebe ka isi akpọ? Gaa n'iru. Onye na-agba ụgbọala? Ịba ụgbọala? Ụgbọala na ịgbara ụgbọala gịnị wee mee? Na anyị ghọtara sị. Biko anyị anụchaghị ihe ikwu okwu gịnị ya ọzọ? Ọ dị mma.
Ọ dị mma, daalụ daalụ. Ọ dị m ka ọ ga-asagodo ndị agụdị tupu anyị na-ewere okwu ọzọ maka oge. Onye nke mbụ si na ahụ adịghị ya na nlọ. Nke abụọ wee na-ekwu na onye na-amụkwanụ nwa na nlọ kedu ka ọ ga-esi wee mee. Nke ọzọ bụ na eyiri na afọ ebe a na-eyi ya na nlọ. Onye nke ọzọ nke kwuru na ya yagidere ụgbọala ruo ebe ya baezie pụtazie n'ekwu m. Ekenekwe m gị ndị Igbo na-ege ntị mma mmanụ. Ọ nke mmadebe ka m yi ekwuwe na ada amachara ụwa amacha. Onye nke bụ onye nọ na aya nya akwọ ya ọtụtụ oge, mana oge ọbụla ọ lọrọ ụlọ ọfụ onwe ya na-arụ ụdịkwana ya mma na ya agbakegokwe. Ọ na-ezikọ gị na your spirit dị vibrant na izuru oke na mmụọ na ị ka nwere ndụ. Obi alụzine gị mmiri si na ị na-anwụ, kama na ọ na-achọtabeghị usoro bụ ezigbo usoro chi gị nabatalụ ị ga-eji wee binye na ọya anwa. Ọ dream of hope nke anwa gaa abịazie na nke onye nke sịlụ ka akọwala ihe gbasara na nwa na nlọ ihe ọ pụtara. Ọ bụrụ na ọ bụrụ gị mụrụ nwa ị na-amụ nwa na nlọ ajọ nlọ ka ọ bụ. Ihe o minụrụ bụ na ọ bụghị nwa gị ka ị na-amụ. Mana ọ bụrụ na mmadụ kinye gị nlọ na okenye gị nwa na nlọ ezigbo ihe ka ọ bụ nabata ya. Ọ ikenga otu a ka m ga-eji wee kọdebe gị, mana ọ bụ onye kpọọ m na m pụọ ebe a m ga-akọwakwa gị ka m si wee madebe maka ọ dịtụ omimi maka oge. Onye nke ọzọ bụ onye nke mmadụ na-ezike ya na-ekwe ebe enyili ya. Ihe a maka anyị na-akpọ ya bụ nlọ izikọ ihe mmadụ bụ na ọ bụ ebe ọ bụbụ before. Ihe anwa bụ dream of past incarnation. Ọ bụghị ọnụ gị nwa bụ onye kwuo ebe anwa ka a na-enyi. Enwe ihe dị very important na ndụ gị nke ọzọ bụ ebe enyilu gị. Enwe ike enwere okwu ikpu n'ọnụ na ọba ọfọ iji irilizi hoto mmadụ. Ọ ya bụla ezigbo gị that exact position ịtata ya anya wee gaa ebe anwa kwubie okwu dịka mkpa gị si were dị na m achọzikwe ka isi a na-agwụ m, achọzikwa m ka m bụrụ onye ụbịam, na m achọzikwa ihe dị otu a na-eme ma ọ bụrụ mkpa na tata na m ekwubi okwu. Ịdị surprise na isi na agbụ mmụọ ahụ wee pụọ. Ọ ya bụ the essence eji ezikọ gị that dream. So by right ebe ị na-alụ nlọ abịa ihe anyị kpọrọ causal dream of past memories, past record, incarnations. Ekenekwe m unu. Nke yara ụgbọala yagide ụgbọala wee banye ebe ya pụtakwa ọzọ bịa na-ekwu akụfe. Akụpe bụ gịnị? Ịbụ nwa ikuku. Ihe ọ bụla ị na-eme iji wee chụchanata hit nke ndụ bụ ya bụ ekpufu nke ndụ. Ihe a niile na ọsụsọ na-esuru gị ị na-eme ka ị mee na ihe ị ga-ejikwanụ wee menwuo oye ọ dịlụ gị mfe bụ akụpe. Akụpe obodo gịnị? Akụpe bụ ọdịnala. Akụpe bụ ọtụtụ ọdịnala ndị mbụ na ndị egede tọrọ. Enwe ike ụgbọ anyị gbara kịta enweghị ya n'ihe a na-ezikọ gị n'ọkwa n'ihe dị otu a ka ị ya mee. Ụgbọ anyị chọrọ inweta ya n'ọkwa n'ụzọ ọdịnala malụ gị, maka na onye na-eme hit bụ oke mbọ ka mmadụ na-agba na ihe ga-emekwanụ ka ohit anwa benete wee dịrị gị na mma bụkwa na itinyere aka n'ụzọ omenala. Ọ dịkwanụ simple. Anyị bịaghachite azụ anyị were mmadụ niile na-ewe na-apịchi ya ka ịnụ ntị n'ọkwa dị mkpa. My friend, you want down the gas for my yard? Waiting now. My wife done the change up for me because of me. Oh, I never hear about Malian power. My friend, Malian power na talk of the town. Oh, slow motion way they do with your wife. As on the carry Malian power put for to singiri for your body. Now so you go to revive your energy back to normal. Done and after your daily walk. Now Malian power make you carry the wipe away stress. Even a back pain or pie, we don't turn you to your man in front of your woman. Malian power don't come for na rescue. As it good for man, na so it good for woman. Oh, now better people who sabi as they go for time they throw a salute for Malian power. Now complete album mixture from AFM Arena International. You fit they call them on telephone 080-382-65618. Oh yeah, ginger your swagger with Malian power.
ana m anụ ọ dị ma ọ ka bụkwa Kpakpando ka ị na-ege anyị na-ekwu ihe gbasara nlọ. Ọ bụ dibịa kara aka ọzọ chi mere eze okwu dịrị nwa eze chi ya wụ eze n'ụgbọ ọka dibịa kara aka ya bụ eze omenala gbaa gburugburu n'ụgbọ ọka na-akọwara anyị nlọ dị iche iche. Ọ dị m ka anyị ga-ewere ofu onye ka e wee na-achịkọtazi maka oge, mana ụfọdụ n'ime unu ndị ga-ajụba ajụjụ maka na ajụjụ karịrị nwezi ike ịkpọ ya n'ọsọ ebe pụọ na 08032777802 08032777802. Afa gị na-ebe iche akpọ? Afa gị na-ebe iche akpọ? Ngwa bee ya nkenke. Bee ya nkenke. Ajụ m bụ onye na-ejekwa n'ụra n'ụrọ ya nọ n'ụrọ nọ n'ụrọ azụrụ ahụ daalụ nke a ka a ga-eji wee na-apịachi ya maka oge. Ị nụrụ ihe o kwuru ka a wee na-achịkọtazi okwu. Ọ sị anyị nọ n'ụlọ na-alụ ụlọ wee na-akọkwa ya na nlọ. Gịnị ka ọ pụtara? Ekenekwe m gị nwa Chineke. Ihe ahụ bụ ezigbo nlọ. Ihe anyị kpọrọ ya bụ nlọ ndị ichie dị na-alụ nlọ dị n'agbata na abụọ. Ozi ka onye enwego link mmụọ ozi gị ozi ahụ mana ị mahụ ihe ọ pụtara. Ọ na-eme m onwe m bụ onye n'ebe a. Ọ ka mechekwa m nwanne nya maka na e nwere abụbụ anyị na anyanwụ kpakọrịtara na-afụ ya ezuo nnọọ gwachaa m okwu m wee chọpụta na nlọ ka m na-alụ, mana ọkwa na nlọ ka m nọ mgbe na-akọlụ mmadụ na-ekwe na udu nlọ m lọrụ na m amatakwa n'ihe a bụ ọmụọ m amụ si m ọkwa mbọsị taa ka m chụrụ aja ọsị m nọ aja maka anyị riri tata na m nwere mmeri m gaba tụọ anya oge dị ụta dị ụta. Ị nọ na nlọ na-eze nlọ ihe a chọrọ bụ ka ị mata ntọ na ana nlọ ahụ ị lọrọ na a chọrọ ka o fuo gị onye ichie ka ị bụ ha nọ gị nso. Ekene m gị. Daalụ. Wilson na-ekiri anyị o si na London wee na-ekiri Tears of God na-ekiri ndị a niile na-ajụ ajụjụ wee na-ekenekwa gị mbọ ị na-agba ụmụ ịkọwagasị ụmụ ihe a niile. Ọ bụ ọzọ Chimereze. Ọzọ kedu ka anyị ji afụ gị ndị na-achịkọta okwu gị onye ihe a niile megasịrị na nlọ o wee na-enwe awọm dị iche iche ma ọ bụ ndị na-anaghị alụ n'ụlọcha isi na ọkwa ajọ ihe na mmadụ nọ ndụ ọ gaghị na-alụ nlọ ma ọ bụ na ọlọcha o chefuo. Ndị na-enwe ụdị nsogbu a gasị maka na ha na-anọ na ụfọdụ na ha na-anọ na nlọ ejenye ha nsị na nlọ ejere ha ụmụ ihe a niile. Kedu ka ndị mmadụ ga-esi wee gbochi ya? Kedu ka esi afụ gị? Ekenekwe m gị na nke mgbochi ka m ga-atinye egodo ọnụ. Nke mgbochi anwa bụ enwere ụdị ọfụfụ obele nwa ga na-afụ asị gị na ọ na-enwe ihe ọdụdọ dibịa abịa in between the two eyebrow gbunye ya ihe gbuchie ya anya anwa o ji afụ ihe anwa ka o nwee ike dụka nka. Otu akwa ka eji ewetakwa ahịhịa ya na ayị wee sape mmadụ anya nke ime mmụọ ka ọ dị wide enough to perceive. Ọ bụla ya bụ na saịdị nke anwa ọ mmadụ ga-ejiriri aka ya wee rụọ ọrụ gị ya ka eji afụ m. A na-afụ m sitezie maka na a na-afụbụ m kwa ụbọchị mana ọ bịa na-emezi m onwe m ada m enwezi ezumike chaa. A na-afụzi m kịta from Wednesday through Sunday maka ịgba afa ụbọchị one na one nke ọzọ ọrụ nke ọbụla fọrọ afọ ana m ji ya wee ha ndụlọ. So oluo na Sunday anwa adama ana m kwụsị afa zuo ike Monday and Tuesday bido Wednesday wee nenebekwe mana afọ m dị ụzọ na-abụ maka na afọ anyanwụ na-agbara ka m na-agba. Ọ na-ebido from the hour of 8 in the morning wee luo 11 nke ụtụtụ. O wee bidokwe from 4:30 na mgbede wee lukwe by 7 uhuruchi ya from Wednesday till Sunday. Mụsị ọbụla onye anwa bịara ọ ga-agba moto from Gariki oluteghe ene na ọ bụ na-agba anị ka ọ kwụsị olute afọ ụgbọ ọka bụ just 3 posts away to my house. Ya ji ọzọ Chimereze na owolu bike. Ọ bụ 08027777802 ma ọ bụ 08032777802 n'ose ebe a pụọ mana WhatsApp anyị na-ekele onye ukwu kele onye nta ndị niile kpọrọ nchọzi ịma ọ bụ fụ ya unu jebezie na Kpakpando TV na YouTube ka unu wee fee Obiora
kene ndị Igbo ka anyị na-apịachi. Igbo bụ ekene m ụlọ dịka anyị na-alụ nlọ a na-asị ka ihe ọma mere onye ọbụla na nlọ ọ dị mma anyị kelere onye ukwu kelere onye nta biko onye wute n'unu otu a ka anyị ga-eji wee pechie n'ụbọchị nke taa maka oge ama m na ụna aghọtago ya ọ bụ ịkwalite omenala anyị ka anyị na-akwalite maka na ndị gboo Chukwu kere ndị Igbo wee ka egesa ha ka ha ga-esi wee hazie ebe mebe omenala jee kiribe Kpakpando TV jee soro ilu ebe anyị sọbskraịbụ ọnụ ya ka anyị si eme na-amata ihe na-eme Kpakpando TV nọ na YouTube. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma ekelele m onye ukwu kelee onye nta sị ọ ga-adịrị anyị ma mbugharị ọnọdụ ugbu a na-eme ụmụ ihe dịgasị agha na-ele afịa wee ruo oge ozi ọma eji ga-eji uru wee gabazie n'oge nke ya. Cheta na abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị anyị niile na mma ka ọ dị nọ.